Thunder fire you. Anwụ akalịkwa fa osikwa ọkụ ọfụma. Bịa Molight. Bịa. Bịa ebe a. Kwụrụ. Ọ ebe m na-eje o. Gata na ndo. Gee ntị. Ife ife m na-achọ ịgwa gị kịta. Ọ bụla excuse ka m na-achọ ịna gị. Nke o ji abụ biko ka m na-achọ ịna gị kịta. Ife ife anyị kụ ebe ni. Ife bacha anyị kụ ụlọ ụka anwa. Ịkụ si na shop esi na Molight gịnị Luxury supermarket. By this time tomorrow, o nwusigo ọkụ. Shop m. Ifu ife niile ngwongwo rag niile ị kụrụ si koju si ebe anwa ya bụ m nọrọ ebe m na-alụ ọrụ ma m mee travel a na-akpọ m sị m na di m na-aghọ ala ọkwa ụkwa ka ị na-eji gote igotesi ya pụta ya eji nkụ ya wee wee ya ụkwa. Cherugo Chizi. Okay, ị sị m je gote ụkwa na i were nkụ shop m wee sie ụkwa. Ife ọ shop Chizi, ọ bụrụ na eluigwe na-agụ ya agụụ, ị na-aga na that shop gbaa ya sọsọ ọkpa. Ọ bụ na ịchọ gị ije n'igwe ịchọ ka m gbuo gị n'aka metụ aka egwu atụrụ gị n'anya ihụrụ m anya ọfụma egwu atụrụ gị n'anya ọmụka na gbanye nkịta Chizi m bie ya aka ya ị ga-survive ya na m bie ya aka ya dịkwa ndụ na ịmụkara mgbe agụ tụrụ nwa anya o na njegote ụkwa ka njegote ụkwa ọ na-asị na ọ ya kuru shop welisie ụkwa ọkụ na baba na-efi a anwụ erika nna ahụ lapụ ụdị apụtago orikalọ orikalọ mmemme onye ife mmetinye gwogwo pụtagoro n'anwụ ọkwa m ife na-ekwu lapịa ọchị ọchị bi eje lab ihe bụ lab lapịa lapịa ọchị bi aga lab nna lapịa o ya na-abịa lapịa Molight. Lapịa. Jesus. Jesus. Mmiri adịkwa n'ụlọ a mana ị na-ekwado ije gote ụkwa na mmiri a na-esi esi ụkwa jee gote ụkwa ka ibu je gbaa mmiri ọ bụrụ nke okenye na lọba. Chọrọ m matches. Is your brother bi? God forbid. Ọ ya Easter ka ọ bata. Easter nke a adịkwa egwu. Ah, Wendo. Mama, good afternoon. Good afternoon. Eke ime. John bụ mbata. Eh. From UK. Ah, ke mụ bata. Nwanne onye ka ọ bata. Eh. Oh, nwoke ma na-agwa m na ọ bata from UK. Ka m fụgo my brother. Molight mba na. Eh? Mba, ọ sị mmadụ afụ ya. Mmadụ afụ ya. Ọ sị mmadụ afụ ya. Ọ mụnwa na-ekwu ọ bụrụ ịmara Ama m na ọ gị na-ekwu na mọmọ, ama m gị na ọ gị. Ọ sị mmadụ afụ ya. Ka mba bụrụ fụ nwanne jere kpọta m. Molight ọ sị mba, ọ sị mmadụ afụ ya. Nna nụkwanụ m anya o. Ka m fụ na enyi nwoke si UK bata m sị na mmadụ afụ ya. Molight ọ dị ka ide anụ ya, ọ sị mmadụ afụ ya. Ọ bụla egwu kwụsị ya na. Molight gaba, ọ sị mmadụ afụ ya. Na chikobegodu. Obere nwa John be abata ịma nke anọ UK. Okay, John, John, yeah. Ee, sisi nwanne ya ka ọ bata. Nsị ka m bịa fụ John John kịta na ọ bata. Nwa sị block m gate na maba na mafụ ya. Ọ kwọrọ ka ịfụ John. Ee. Ịpụtawa begodi. Ọ na ọkwọrọ ka ịfụ John ịpụtawa. Mụ na dị na mma na mụ na dị na mma. Lapụ lapụ ya na John achọrọ ka ịfụ ya. Achọrọ ka ịfụ ya. Onye onye ọbụla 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 dabụ na onye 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 akịta ịfụ. Egi malụ. Nwa mmadụ achọrọ ọ ife agwa na kọrọ. Nwa dị wicked anwa ihe bụ na dabụ dabụ n'ele Igbo. Ọ ya idiot. Ọ na na-ewe iwe na anya na dabụ. Ka ị na-eche na ihe akịta. Onye ọbụla ọ chọrọ ka ọfụ mmadụ. Ọ chọrọ ịla lọrọ ọ chọrọ izu ike Molight. Asị. O jiri ego bata. Ị ma na ị na-akụ erika. Ọ bụla nke eri o jiri ego bata. Egi malụ gba afa. O si UK bata. Ndị si ike ha enwe ego. Adịghị ego. Ịmara ọ ya ka ime last 3 years mgbe isi Dubai bata. Mgbe a ị na-alọkwu gị n'ime anyị che mgbe a na ị na-eme level anyị ma na ego ka ị na-eji ọ. Ọ mgbe ji ma na onweghị iji mgbe anyị bidoro zụwa draft with ndị na-eleka ka ya ebe eni. O FIFA. Last 3 years mgbe bata from Dubai. Ọ ya kịta ka ifo ifo. Sorry, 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 sorry. Ya mara eh. Nke a bụrụ gị izi n'ikpeazụ ya afụ na-etikọ ya rubbish. Maka ji mbie aka mbie aka mbie gị. Esta m ifu n'ụzọ ya kụtụ ụlọ n'ezi. Atụrụ. Ndo ndo. Lee ka ọ dị. Ụmụ mmadụ. Onwekwu mere onye ahụ. Ntọsụ gị maka past ya. Ama na past na-ewe iwe. Bụrụla nwa mụrụ ome ebe a. Onye dị lucky o, onye dị lucky o. Eziokwu. Onye men the past ka m gwara ya. Na ha. Is your brother bi? God forbid. Ihe ejikwa nwa were nne be mmadụ ka anyị bịakwa. Ime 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 bụọ nne ya bụ. Landlord. Landlord na biko. Zakọla. Za landlord achọ m ka ọ ma na nọ in town o. Sana mbe travel. Mbe jara nchere gị. Jebe afọ nne. You are a criminal. Mana nwoke dalụ ọbịa ma ọ nabago. Onye dalụ ụbịa ma na anabago. Eje ya mme ya mbili n'udo nwe. Nwoke dalụ ọbịa ma ọ nabago. Onye dalụ ụbịa ma ọ nabago. Eje ya mme ya mbili n'udo nwe. Onye nwere ego nọ n'elu igbe. Agaracha nwa ibe na-ekwu. Yokwu. Moonlight. Kemen. Ka ijizikwa nwere ife akpụ na. Ramadan. Ewe niwe. Apa alụ na nke mpoke ga irie. Nwa ya erizikwa nri ahụ. Nwa ya erizikwa. O nsogbu adụlọ nọ na elu ebe na irizie o. Kekwu. Moonlight. Erizina nri a. Eri okwu hapụ alụ ebe na irizie nke gị. Ka irizie nke a. Ewe niwe aje na nke mpoke ya aye bụ ya inni ebe a o irizie nke a wepụrụ gị aka. Sọ gị eri ya. Mmadụ adịmala kpọkịsị eme o. Nne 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 gị. Anyị na-ekwu nne ilizi na. Mkpụrụ nne a. Jizọs. Biko biko ndị dị mmanụ nri. Nwanne m nwaanyị kịta ka ọ kabata. So nke na-agwa na onwe ndị mbiri nri. Ọ sị nke ọfọ ngwa na ọfọ nke ọ sị na ọgwụ ọchịcha nwụrụ na n'ime ya n'abalị ọ wee ukwu ya na ọtụ. Ọgwụ ọchịcha? Ọgwụ ọchịcha nwụrụ n'abalị. N'ofe a? Ọgwụ ọchịcha nwụrụ na ụdị njọ mmanụ mmanụ nri biko mmanụ nri. Nye mmanụ nri bịa nye mmanụ nri. Anyị enwere mmanụ nri n'ụlọ, hụ mkpụrụ mmanụ nri adịrọ. Ọ mmanụ nri. Bịa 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 bịa. Mmanụ nri mmanụ nri. This evening you will die.